Ụmụnne m na ụmụnna m, udo dịrị unu na bọlachi. Na bịaruole tata anyị na-eme nnukwu emume wo Jizọs Kraịst bụ onye eze nke ụwa niile, Christ the Universal King. Ya ka anyị na-eme emume ya tata. Ndị chọrọ ka iche ihe na mas tata bụ nwanne anyị nwanyị wo barista Chimokorama. Ọ na-eji masị a na-ayọ ngozi Chukwu n'uju ka ọ na-abawanye n'uju n'ebe na-edu ya na ezinụlọ ya, na-ayọ Chineke maka nchedo ya. Anyị na-ejikpe masị ya nwanne anyị nwanyị wo Lady Amaka Anianwa na-ejikpe masị anyị na-ekwu taa, na-ekele Chineke maka hwe obu n'obi. Anyị na parish anyị na-ayọ ka Chineke nna were agwọmọrịa na-agwọ nwanne anyị nwanyị wo Camelia Udom. Sir and Lady Chinedu Akolisa ejikpe masị ya na-ayọ Chineke maka nduye, maka ihe dị iche ewu ebumnobi ezinụlọ ya. Na masị ya taa, Sir and Lady Silvanus Egbunam na-ekele Chineke, na-ayọ Chineke, na-ekele Chineke maka ha ebughị n'obi ka Chineke nna na-anụrụ ekpere ha. Na masị ya taa, anyị na-eso Lady Beatrice and Lady Blessing Okeke na-ekele Chukwu, na-ayọ maka hwe ha bụ n'obi. Tata anyị na-eso Lọlọ Dorothy Akụjọ, na-etinye nwanne ya nwanyị wo Sister Pauline Okoroji n'aka Chukwu ka Chineke nna mee ihu ya chakwasị n'ebe ọ nọ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, ka ngọzi nke onye nwanyị Jesu Kristi, ịhụnanya nke Chukwu na dịkọ n'otu nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnne m, ka anyị kwadoro nwanyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwanyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwanyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
na mgbagbe ha bụ n'obi na-ekwu masị ata wo enwere otu onye ụkọchukwu ka ara ahụ ezigbo onye ụkọchukwu ọwụ ezigbo enyi m mgbe anyị rụrụ ọrụ ebe in the 90s ọ bịala chọọchị ebe bịa mee baptizim ole onye o mere nwe ya baptizim ọ nọ hie wo nwanne anyị nwoke wo Reverend Father Hyacinth Njoku anyị nwere ozi si na nwanne anyị nwoke ohi hapụrụ ọ nwụrụ ya so anyị na-eche ihe na masị a taa na-etinye n'aka Chukwu ka Jizọs wuo onye kpọrọ ndị apọstụl ya nye ha gracia nye ha ndị ga na-eso ụzọ ha n'ebe Father Hyacinth Njoku ka o were nye ezumike na ndokwa ebe ndị apọstụl nọ ka anyị rịọ arịrịọ Chineke pụrụ ime ihe niile onye dị ndụ ebi ebi ọ sọrọ gị mee ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị ịhụrụ n'anya onye bụ eze nke ụwa niile biko were obiọma mee ka ihe niile ekere eke azọpụtara n'ịgba ohu nke njọ na-esekpuru ebube eze gị ka anyị na-eto gị akwụsịghị akwụsị site na di nwa na Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel isiokwu abịa na nke unu bụ ụmụ atụrụ m aga m ekpeziri atụrụ na ibe ya lee ihe onye nwe anyị kwuru mụ onwe m ga-elekọta igwe atụrụ m bịakwa zụọ ha otu onye nche atụrụ si akpọkọta igwe atụrụ ya gbasara agbasa aga m agbapụta ha n'ebe niile ha gbasara mgbe igwe ojii na ọchịchịrị gbachitere ebe dum aga m eji aka m wee zụọ ụmụ atụrụ m aga m eme ka ha makpụrụ zuo ike ọ bụ onye nwe anyị Chineke na-ekwu ihe ndị a aga m achọpụta ndị furu efu bịakwa kpọghachite ndị gbafuru agbafu aga m ekechi ọnya ndị nke merụrụ ahụ bịakwa gwọọ ndị nke na-arịa ọrịa aga m edozi ha nke ọma ma onye nwe anyị Chineke kwuru sị abịa na nke unu bụ ụmụ atụrụ m na ewu m aga m ekpeziri otu atụrụ na ibe ya bịakwa kpeziere ebule na mkpi okwu osebuwa
ihe ọgụgụ wetara n'akwụkwọ nsọ, akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. Isiokwu: aga m enyefe Chineke na alaeze ahụ n'aka, ka Chineke wee bụrụ ihe niile na ihe dum. Emeela ka Kristi si na ndị nwụrụ anwụ bilie, bịakwa bụrụ onye mbụ siri n'ọnwụ bilie. N'ihi na ebe ọnwụ sitere n'aka mmadụ mbụ bụ Adam, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ sitekwara n'aka mmadụ nke abụọ ahụ bụ Kristi. N'ihi na dịka mmadụ niile siri nwụọ n'ime Adam, otu ahụ kwa ka mmadụ niile siri bilite n'ọnwụ n'ime Kristi. Ma onye ọbụla ga-aga n'usoro nke ya. Kristi bụ mkpụrụ mbụ nke si n'ọnwụ bilie, ma ọ bịaziri dị ka ya niile ga-esota ya. Emesịa nke a, enwee nkwụcha ụwa, mgbe Kristi ga-ewere alaeze ahụ nyefee n'aka Chineke Nna. Mgbe ahụ emeriela ike ọchịchịrị dum na ikpe ike dum na ike dum ejiri bụrụ eze n'ụwa dum. N'ihi na Kristi ga-abụgide eze ruo mgbe emerisiri ndị iro ya niile, bịakwa were ndị iro ya niile mere ya ihe o ji gbakwasa ụkwụ. Onye iro ya ikpeazụ gala n'iyi bụ ọnwụ. Mgbe ihe dum bịara nọrọcha n'okpuru okwu Chukwu Nna, Chukwu Nwa ga-abịa were onwe ya tinye n'okpuru Chukwu Nna, ka Chineke wee bụrụ ihe niile na ihe dum. Ngọzi dịrị onye ritere alaeze nna anyị David. Ngọzi dịrị onye bịara n'aha onye nwe anyị.
Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya na ndị mmụọ ọma ya niile, ọ ga-anọkwasị n'oche eze ya dị ebube. Ọ ga-akpọkọta mba niile n'ihu ya. Ọ ga-ekewa ha iche iche dịka onye ọzụzụ atụrụ si ekewapụta atụrụ n'etiti ewu. Ọ ga-edobe atụrụ n'aka nri ya, dobe ewu n'aka ekpe ya. Mgbe ahụ onye eze ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ unu ndị ngọzi nke nna m, bịanụ ka unu were alaeze nke akwadobere unu site na mbido nke ụwa. N'ihi na mgbe agụụ na-agụ m, unu nyere m nri, mgbe akpịrị na-akpọ m nkụ, unu nyere m mmiri. Abụ m onye ọbịa, unu nabatara m. Agba m ọtọ, unu yikwara m akwa. Mgbe m nọ n'ọrịa, unu bịara leta m. Anọ m n'ụlọ mkpọrọ, unu bịakwutere m. Mgbe ahụ ndị ezi omume ahụ ga-aza ya sị, Onyenwe anyị, olee mgbe anyị hụrụ na agụụ na-agụ gị nye gị nri, ma ọ bụ ka akpịrị na-akpọ gị nkụ nye gị mmiri? Oleekwa mgbe anyị hụrụ gị ka ị bụ onye ọbịa nabata gị, ma ọ bụ ka ịgba ọtọ ibe gị akwa? Olee mgbe anyị hụrụ na ị nọ n'ọrịa, ma ọ bụ na ị nọ n'ụlọ mkpọrọ bịa leta gị? Onye eze ahụ ga-azakwa ha sị, n'ezie agwa m unu, mgbe ọbụla unu mere ya ọbụladị otu onye pekasịrịcha mpe n'ime ụmụnna m ndị a, mụ onwe m ka unu mere ya. Mgbe ahụ ọ ga-asị ndị ahụ nọ ya n'aka ekpe, pụọnụ n'ihu m, unu ndị a bụrụ ọnụ, gaanụ n'ọkụ mmụọ ebe nke a ka a kwadoro ekwensu na ndị mmụọ ozi ya. N'ihi na mgbe agụụ na-agụ m, unu enyeghị m nri, mgbe akpịrị na-akpọ m nkụ, unu enyeghị m mmiri. Mgbe m bụ onye ọbịa, unu anabataghị m. Agba m ọtọ, unu eyiwe m akwa. Mgbe m nọ n'ọrịa na n'ụlọ mkpọrọ, unu abịaghị leta m. Mgbe ahụ ha ga-aza ya sị, Onyenwe anyị, olee mgbe anyị hụrụ na agụụ na-agụ gị, akpịrị na-akpọ gị nkụ, mgbe ị bụ onye ọbịa ka ịgba ọtọ, nọrọkwa n'ọrịa ma ọ bụ n'ụlọ mkpọrọ, wee ghara inyere gị aka? Ma ọ ga-aza ha sị, n'ezie agwa m unu, ebe unu emereghị ya ọbụladị otu onye dịkachara nta n'ime ndị a, unu emere m ya. Ha ga-apụ wee banye n'ahụhụ dị ebebe, ma ndị ezi omume ga-abanye na ndụ ebebe. Ozi ọma oseluwa. Anyị si n'oziọma nke a nata ndụ ebighị ebi.
the Lord. Praise the Lord.
chukwu anyị agbala anyị okwu na okwu ye na shie n'ọnụ onye ụkọchukwu ye ka anyị kulienụ were kwupụta okwukwe anyị. Ekpe m n'otu Chukwu Kristi otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa atụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, emeghị eme, ya na bụ otu ihe ha jiri bụrụ Chukwu, onye si maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oke echiche Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọra gụrụ n'eluigwe, nọrọ n'aka nri Nna, achị ọzọ n'okpube n'anya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, ọchịchị ya na-enweghị njedebe. Ekpe Nna mmụọ nsọ, onye na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, mkpụrụ na-etogide ya na Nna na Nwa, ndị mmụọ kwu okwu, apọstọlik, mpụta m ekpụta na ndị ụwa ọzọ na-abịanụ. Amen. Ebe anyị kpere na di nwanne anyị Jesu Kristi bụ onye eze nke ụwa niile, bụkwa onye ahụ hụrụ anyị n'anya, bịakwa bụrụ isi mbido na isi ngwụcha, ka anyị butere nụ ya onyinye anyị na mkpa ụwa niile. Maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, ka ha soro Jesu Kristi onye bụ eze ha jụ oke ọchịchọ nke ụwa, kama were ndụ ha na-agba akaebe maka alaeze Kristi nke bụ ikpe ziri ezi, ịhụnanya na udo. Maka ndị niile na-achị achị n'ụwa niile, ma ọ bụ ebe niile ha na-arụ ọrụ, ka ha na-asọpụrụ ndụ site n'afọ nne ya ruo na ọgwụgwụ ndụ ya.
na-achọ Chukwu anyị n'ala eze ya, ka ha nwee ike ịchọta ya site n'ụzọ nke nwa ya Jesu Kristi, onye bụ ụzọ, eziokwu na ndụ, isi mbido na isi ngwụcha. Maka ndị niile a na-echeta n'emume nke Yukarịstịa nke taa, na maka ihe niile ha bụ na uche, ka Kristi onye ji ike niile nụrụ ekpere ha, bịakwa mezuoro ha dịka uche ha siri chọọ. Maka anyị niile na-efe Chukwu anyị n'ụlọ ụka nke a, na ndị niile Chukwu mere ka ha bụrụ ụmụ alaeze ya, ka anyị na-eso nkụzi ya niile gbasara ya bụ alaeze, nke ga-enyere anyị aka isoro ya banye n'ime alaeze n'oge ngwụsị nke ndụ anyị. Maka ndị otu anyị niile nwụrụ anwụ, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga, ka Kristi mere ha ebere, ga-edubata ha n'ala eze ya. Okwu emere arụ. Ekele gị Maria. O Chineke dị nwenụ anyị, ebe ị bụ isi mbido na isi ngwụcha, onye ji ike niile, bịakwa bụrụ eze na-achị n'eluigwe na ụwa niile. Nyere anyị aka ị na-eso ụzọ gị, bịakwa soro banye n'alaeze gị bụ eluigwe, site na Kristi dị nwenụ anyị.
na ụmụnna m kaja mụ na unu bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile nara nụ. Di nwenụ, anyị na-ehunyere gị aja nwa gị jiri mee ka gị n'ụwa dịkwa na mma ọzọ. Anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke ịdịkọ n'otu n'udo site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu anyị n'ụdị nwe Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe zuru ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa. Ngị nwa tere otu nwa gị dị nwenụ anyị Jesu Kristi ude nke aṅụrị, ka o wee bụrụ ụkọchukwu ebe na eze nke ụwa niile. Uche gị bụ ka o si na inye onwe ya n'elu ọta nke obe dịka ihe àjà nke udo na enweghị atụtụ, were rụpụta ọrụ nke mgbapụta mmadụ. Ọ bụkwa uche gị ka ihe niile ekere eke nọrọ na-akpụrụ ya, ka o were gbatara gị bụ Chineke jike niile alaeze nke eziokwu na ndụ, alaeze nke ịdị nsọ na nke gracia, alaeze nke ikpe nkwụmọtọ, ịhụnanya na udo. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị:
nsọ esi eso gị na-eduhie dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke e ga-edoro onye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kpere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Cheta ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, na ndị mere uche gị n'ụwa a, wee keta ndụ ebe. Ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke anyị so ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile, nsọpụrụ na ọtụtụ niile, site n'ụwa tụwa niile. nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ọchịchị gị bịa, uche gị n'ụwa
itinye n'eluigwe nke ata ihe nke ụbọchị anyị gbara mmehie anyị dịka anyị si gbara ndị mmehie anyị ekwena ka ikpe nara nye na nzọpụta anyị n'ajọ ihe. Nzọpụta anyị na-arịọ gị o sekpụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị udo nke m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya na okpukpe nke nzukọ gị. Nye anyị udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ọsọkpụrụ ụwa dịrị unu mgbe niile. Agnus Dei. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi duru anyị na ndụ ebe.
ka anyị rịọ arịrịọ onye nwe anyị inye na anyị nri nke ndụ ebi ebi. Anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze nke ụwa niile. Biko mee ka anyị sorokwa binyere ya na aṅụrị ebi ebi na alaeze eluigwe site na Kristi dị nwenụ anyị. Biko nọdụ n'ala. Tupu katkis eme announcement n'ụtụtụ a n'ehihie, achọrọ m iji ohere were introduce Father Sabinus Iwuchukwu, SDV. Father Sabinus, stand up. Father Sabinus na Father Vincent Odemena and the 7 others were ordained, 8 of them were ordained in one ceremony in 2010, August 20th. Yeah, they were ordained in Ibeku, Okwato in Nigeria, a staunch member of the Society of Divine Vocations. Our Father Vincent and Father Dennis Kingsley, they are here, here for more than 7 years. And our central government in Rome, as many appoint, briefly in the formation in our community in Ibadan, Nigeria. So in obedience, he said gladly, I'm going. So when Bojere say, oh Lord, I am not here for 7 years or more. So in obedience, to help in the formation in Nigeria, to bring up our students. After there, he will come back here to continue with his work. So this is the hallmark of true obedience in religious life. Or did he easy? When they get transfer not here. Sumuje Ibadan, Nigeria, Gaga Nyaka, his Ola Hagaheje. But in obedience, he's going to help out. So let's clap for him. Thank you, Father Sabinus. Father Sabinus has been one of my spiritual sons. He, Father Vincent, and the others, they have been great spiritual sons to me. Thank you, Father. Otodili Jesu. Onye jisie ike, onye gbakọta ghara, anyị akwaje ede, anyị amara apịa behind, because no one anyị. Ekene m unu ncha, wee kene Father Sabinus, na mfu na ọ sabiri something. He sabi something. Unu ji anya unu wee funu ihe aka gburu ka mma bọrọ. Welcome and safe journey to your next point of call. Nambido, Maguno. Second collection. I thought you said about it. Second collection? Oh, I gave a second collection. After the... Yeah, Bido. Okay. Yeah. Announce it. Okay. I was sorry. Can I make a second collection? I am moving my idea earlier. So I may say a when she attacks. Second collection. Because the choir and I
Benefel. As in 2 weeks, FDA gave authorization for emergency use on the 8th of December. But before then, from now until then, it's a long time. From now until then, it's a long time in Kolo language. And when people moto, since the fanyara moto ruo na hospital, park ya, oluechie, panguru. So, Kobilonya on a bilinante is in fact the coming of Halley's Comet, Kawabu, which is every 75 years, or Kawabu for 8 days in Kete, Basaro, Njekero Wakolo. So, I don't know Noka. Ndi Canton, I'm well. Music director, Paul Ezagamba. Onye nke ọzọ na-enye assist bụ lady Oniawa. They probably will be seen without their mask most of the time because they're continuously operating. The members of the choir, they interspersed in the congregation, in the queue. Wherever you are, throughout the time ebata. I got Igbo n'okwu n'ọrụ ya ugebe ego na mgbago anyị nwetago some medications nweta ara ya n'ọzi ka anyị chekwa onwe obere oge ọ dị very very uncomfortable mana lee ihe mmadụ ya eme. It's even more uncomfortable when one dies. Biko nụ ka obiri ebiri na ntị onye ọbụla nọ n'ime ụlọ ụka ọ bụrụ na ndị chọọchị wada gagharị asị gị kpụnye ya biko kpụrụ ya biko nụ mmadụ na-abụ bụ ndị emere designate as cantors agaghị eshade nwe enough to go all round mana anyị na-enyere ha aka from different angles in the pew ọmanta aka ndị okenye ibe mebido nwebe issue biko nụ. I'm so sorry to say this in an extended period but na ọ dị ezigbo mkpa na-adọta ndụ ewedebere ọnwụ ebe na akwụkwọ anyị na-ere enwere m ezigbo news from Fortunata na nke ebunyere ụfa from ICF nke ebunyere ụfa ofu katon ka elefọrọ mkpụrụ 8 so fa na-egosi ya ike. In fact otu ihe si wee kwuru ha nwekwara ike iburukwa another katon ka ọ na Jehova aka ọsọ ihe ọbụla anyị tinyere aka na anyị na-eme emesie ya ike ọ bụrụ mbe na-efe akwụkwọ ahụ ebigo ebi anyị ere onye ọbụla mmiri na-ama kwesịrị ime ebe mmiri bido mabe ya akwụkwọ a ka ọ ya bụ inyonya anya efu otu Catholicism si wee bata na ala Igbo wee fụ the relationship between ihe ndị ọcha na-emeri mgbe ha nọ na befa na ihe anyị na-eme mgbe anyị nọ na nke anyị. Ihe ha na-eme na ihe anyị na-eme ihe dị iche na ya abụrụ 7 up too much mana oge a meziri wee unify anya na otu a esiri n'ezie anyị achọrọ m izuru ọnụ ohi ụka mana ụka Katọlik oge ọ bịa n'ala Igbo na ihe mere after that ha chere dị encapsulated in this book from otu anyị si bido n'Ọnịcha wee gbadaba. Biko nụ onye ọbụla gorie igolu golokwa ọzọ ịgụọ nke ya bụ nye ndị ya enye ndị mmadụ ịsatọfọrọ afọ na nke ndị Long Island ofu nwoke si na ya egorie ha ịsata ahụ. So by today the whole 8 one carton agogo. Next Sunday m na-ebunye ha another one. Enwere nke dị here na a na-eji ebunye ndị Fortunata ọfọzie ebe 2 or 3 cartons ka anyị lechapụ na ya kọsa anyị eji eme manure ole ka anyị ere eji mmanya wee mee ifebe ọṅụ ka anyị ahụ ya ọkwa eziokwu adajụ hapụnụ na ndị fọrọ ndị goro ego adị mmadụ abụọ merụ promise na fa ya akwụ ụgwọ wee were akwụkwọ anwa mmadụ abụọ anwa n'ime 50 anyị dị wee kwe nkwa anwa mmadụ abụọ anwa dịkwa gbanụ mbọ wetara na ya ego ka unu were akwụkwọ unu. Enwe ihe a na-ekwusi nke a bụchakwa no more. This is the last time mma ekwu gbasara ndị a nji afọ ha ebe a ekwugo m ewutata ịkpọfa afa so many times mana dọkịta ebugoregoro da akwụkwọ ịma na dọkịta emego okenye rie nne dọkịta Okafọ
akwụkwọ a ọ na-ebugharịzie dịtị na ọ na-enyezie ya nsogbu na mọsụ ọ na-ejezi jim so ka nnapụ ya da akwụkwọ bikos o bugharịsịa ya tata o buchigharịa fada ịchọzie ije na nke fada ga-ewere ya. Ndị a bụ barista Adaobi Okoye, Dr. Obi Ọkpala, Mr. and Mrs. Emeka na Ebere Agụnwa Esquire, Lady Obianuju Okoro, Lady Florence Akpala Ojomo, Ezinne Rose Amaobi, Lady Ebere Obiora, Lady Nkiru Atakuru, mmadụ asatọ a akwụkwọ unu dị redi jee nnapịa Dr. Okafọ ka o nwee ike bube his own akpa. Nke ọzọ abụrụ on Thursday ga-abụ Thanksgiving. Biko mbọchị anwa maasị ga-adị n'elekere 10 nke ụtụ. So onye na-eme iche iri chọọ azụ dịka otu nsikwu maka koro ebe ọ bụ na okote nwụrụ ọrụ ị ga-egba mbọ ji isi ike wee too Chukwu. Otu ahụ ka ọ dị na awa ihe anyị na-emebu eme anyị na-akpọ Thanksgiving mbụ harvest and Thanksgiving. This year dịka otu ihe si gbatakwuru anyị ama mmenwu ya n'usoro anyị na-esi emebu awesị na anyị ga-eme cash harvest. O so na ihe anyị ji eje taa arụ ntị ndị onyeisi ndị nna na onyeisi ndị nne kpọrọ anyị last Sunday. I wee jee. By the way, ha si nkenesi ọnụ na most of you guys called in and I were fruitful discussions. Ka anyị kọrọ n'onwe anyị aka. Onye ara agba ụfụ, onye ara agba ọgbọ na-asụ n'ụsụ asị kụọ aka ọ na-akpọ ọgọ wewo na anyị dị happy na Jehova bụ eze. So wee sị na for that cash harvest anyị ga-eme ugbo n'abụ ofu ga-abụ on the 29th of ọnwa nke ọzọ abụrụ on the 6th of ọnwa December. So biko nụ onye ọwụ na ibe iche iriche azụ iche otu Chineke si wee nyere gị aka n'afọ a ọ kachasị n'ebe kolo nọ ibe jiri ụkwụ na-ejegharị olu ike dị gị iwee gba mbọ fụ na ireprezentịrị onwe gị n'iru Chineke n'ihi na ọ na-afụ na ihe na-afụ na mmụọ. Anyị nwa ama mfụ ihe dị gị n'akpa inwe ike bụrụ 20 billion dotara Nigeria mana nyanwa ma ono nyere gị. So from one ahụ onye gị ka ọ na-atụ anya ihe ya enye. So on the 29th biko ka onye ọ na-tinye aka tinye ihe na envelope ka anyị were kene Chukwu na Thanksgiving this year and Thanksgiving and harvest and bazaar. So next year we bidokwazi otu anyị si eme. N'ikpeazụ ofu onye n'ime anyị so na ndị nyamakoro gbara isi akwara na ọya ekororori ya wee naba wee korude okote nwụrụ ya. Jehova bụ eze today o so anyị wee nọ n'ụlọ ụka. Peter Izegbu nwee ike ibi n'inwe ọtọ ka hafụ n'ịgbakere ya na koro gbara mgba o merie mana ka o meriri nne nwunye ya ada nwụrụ. So n'izu na-abụ ka ịtọ gara aga ka m gwara ụnụ ihe mere ya nụ nwunye ya ha sokwa wee bịa tata wee bụ na anyị ebidorogo akwadogo ime itirife aka n'obi otu anyị na-esi emerịta na ọ bụrụ ihe tata. So biko afọ na nya m ife na-atụghị ego ya ọ bụrụ na etinyere link n'ebe ị nọ ịgba mbọ pịa na link ahụ abanye wee so tie aka n'obi na ihe bụ Catholicism and Christianity is this empathy that we express to each other and felicitation when the need be because na ọ ya bụ Christianity ọ dịrị ofere. Biko daalụ na ụmụnne m mmedebe okwu m na for today. Next Sunday. God bless you. Onye nwe anyị nọnyere unu.
Chukwu niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lewenụ misa gwụsịwo.